Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ihe ọbụla anyị tinyere aka ga na-aga nke ọma. Anyị ga-adịkwa ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Chetakwa, anyị ka nọ na nnyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara n'Ala. Anyị kwụsịrị ebe onye ala tiri mkpu n'oke ọnụ kwuo ma ọ bụrụ na mmadụ abụọ nụrụ di na nwunye ejighị aka ha kenwe onwe ha. N'ezie, n'ezie, ọ bụrụ na di na nwunye ejighị aka ha kewa onwe ha, o siri ike tupu ịhụ ihe ga-ekewa ha. Ka Chike na Ada gbasịara akwụkwọ ha wee laa, akụkọ wee na-akọ n'ihe mere na ya bụ agbamakwụkwọ. E wee kọrọ Chike na ọ dị ụmụ agbọghọ abụọ nọ n'akụkụ ụlọ ụka na-ebe akwa, na-etigbu onwe ha, maka na ha che na Chike ga-anụ otu onye n'ime ha. Chike wee kọrọ ha akụkọ otu onye ara nke kpọrọ mma ya oku, mma ya azaghị ya. Onye ara kpọrọ mma ya oku nke ukwuu, ọ zaghị ya. Iwe wee wee onye ara, o wee kwuo na mma ya nụchara oku ya na-akpọ ya, gbachi nkịtị ka ya nwa ka ọ na-achị ụja. O wee kwuo n'obi ya na ya ga-amụnye ọkụ n'ụlọ ya ka ọ gbaa mma. Mgbe onye ara mụnyere ọkụ n'ụlọ, kpochie ụzọ na-apụ, ndị mmadụ hụrụ ka ọkụ na-agbabe onye ara gbara ọsọ na-agbata. Ka ha gbara ọsọ na-abịa, ha hụrụ onye ala ka ọ na-apụ apụ. Ha wee jụọ ya ọkwa n'ụlọ ọkwa ụlọ ya na-agba ọkụ. Onye ala zara ha na ya apụọlarị tupu ọ na-akpọtụ. O wee bụrụ okwu bụrụ ilu. Chike si na ya agafeela tupu ọ na-akpọtụ. Ndị be anyị, ihe di wọrọ ogeri azụọna n'ahịa. Chike na Ada ebiri na dịka di na nwunye. Chike bụ onye nwere ego, nwekwa mmụọ inyere mmadụ aka. Gịnị jizi ya bụ nkịta ọnwụ na ọ gaghị enye nwunye ya bụ oriakụ ya Ada ego ka o rie? Naanị ihe Ada na-akpọghị aha ma ọ bụ ọ tụghị aka bụ nke Chike na-agaghị azụtara ya. Ụwa wee na-atọ ha. Ndị be anyị, n'ezie, ihe di woro ogeri zụrụ n'ahịa. Aga m akwụsị ebe a. Ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsị. Sonyere m ka anyị chọpụta ihe mere n'akwụkwọ abụ Isi Akwụ Dara n'Ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko pịara m aka na share button, tụsara m ozi a. Ndewonu, ka ọ dị oge ọzọ, ka o mesịa.